Since the evolution of man, no record has ever shown that men fell down from the sky. And so it is believed that every man and every tribe have their ancestral homeland. And as such, the Igbo man's ancestral homeland has been traced to be in Aguleri, the largest town in Anambra North Local Government Area of Anambra State, Nigeria, in West Africa. Adamazi TV, a media platform whose vision is to connect all African communities to their roots, was live in the ancestral homeland of the Igbo tribe, Aguleri, on the 5th of November 2022 for the showcase of the cultural heritage of the good people of Aguleri, popularly known as Olili Eri. Olili Eri is an annual event that is specifically designed to keep alive the history of the father of all the Igbos, known as Eri, the son of God, and God who was one of the sons of Jacob. The event is also designed to unite all the Igbos who have migrated and settled in different parts of the country and other parts of the world. In this video, Adamazi TV presents to you the great words of the King of all the Igbos, Eze Ndigbo, His Royal Majesty, Eze Dr. Chukwu Emeka Eri, for the year 2022 Olili Eri, which was tagged 2022 World Eri Festival. As you enjoy the rest of the video, please do well to hit the subscription button for more interesting African cultural videos from our channel. Thank you for watching and keep watching Adamazi TV. Royal Majesty Eze Dr. Chukwuemeka Eri shall be talking to the people. Ladies and gentlemen, I think I want to most sincerely and honorably hand over the microphone to His Royal Majesty Eze Dr. Chukwuemeka Eri, the present occupant of the throne. Your Majesty, may it please you to talk to your people now. Enugu Aguleri ekene m unu. Enugu Aguleri ekene m unu. Aguleri ekene m unu. Igbo bụ Igbo ekene m unu. Ibe anyị nọ na ya bụ ibe anyị na-eme arọ niile. Arọ niile anyị na-eme ibe a na-akpọ olili eri. Oyibo na-akpọ ya World Eri Festival. Nye ka anyị na-eme n'ụbọchị tata, anyị na-eme arọ niile. Wee na-eme ka onye ọbụla mara na olili anyị nọ na ya bụ olili njikwa ilote nnekwu nna anyị bụ nna Igbo niile. Na Igbo adara n'elu na mmadụ adada n'elu. Na onye bụ Igbo bụ Eri. Eri bụ nwa nke ise Gad. Gad nwa nke isaa Jekọb bụrụ ụmụ Israel. Ndị Igbo na Israel bụ nwanne esobi ọfụma ọfụma. Nọ ndị Igbo si ndị Israel si ala Igbo. Ndị Israel ma gịnị si ala Igbo. Nwee mee ka o doo onye ọbụla anya maka oyibo ndị oyibo bụ Europe and America ekwugo n'ụwa bido n'Afrịka. Ụwa bido n'Afrịka bụ ibe o bido bụ n'ala Igbo na ndị Ijipt kwelinia jebili jidie na ha nọ nso n'Europe and America ebe ụwa bido bụ n'ala Igbo. Anyị wee na-ekele Chukwu mere ka ụwa dị etu a na Igbo nwere nna wa nwere nne na Igbo adarụ n'elu na mmadụ adada na enu. Wee ji tata na-agwa Igbo niile, ma ndị Naijiria ma ndị ụwa niile, na Chukwu kechara Igbo jiri ezigbo ihe dị n'ụwa chọọ ndị Igbo mma. O doro onye ọbụla anya na o nwere obodo bụ obodo dị n'ụwa niile onye Igbo na-anọrọ. Ibe onye Igbo ji anọ ebe a bụ okwu ọnụ Chineke, okwu ọnụ Chineke na onye a na-akpọ Eri mụrụ nwa diọkpala abụrụ Agụlụ Eri, nwa nke ịbụọ onye abụrụ Ata Eri, nwa nke ịtọ bụrụ Ọba Eri, nwa nke ịnọ bụrụ Igbo, nwa nke ise bụrụ Menri, nwa nke isii bụrụ Adamgbo Igwedo. Ka m bidozie na Igwedo awa gaba. Igwedo bụ nya ibe ekelie di bụ na nne ibe na-akpọ nne Imuleri. Ndị Igwedo mụtale ndị Igwedo niile ba mụtale Nando, ba mụtale Mmụeri, ba mụtale Ọkụzụ, ba mụtale ndị Igwedo niile. Nwa ikpeazụ zụ Eri bụ nwaanyị a nya mụta ndị a niile, nya mụta ndị a na-akpọ Igwedo. Ibe anyị kpọbịa Igwedo bụ na ibe ụmụ nwaanyị achọ mma ọ ga-abụ bụ so ikwu edo edo na uye na ude kere dị ya Igwedo wanazali aba. Nwa nke ise bụ Menri. Menri abụ bụ ibe o setụrụ o si n'ebe a wee pụọ wee setụrụ bụ na ọkpụ Ifite Aguleri wee si n'ọkpụ Ifite Aguleri wee naba ebe a na-akpọ Agụkwu Nri, ibe ọ chụrụ nta wee gbuzie nnekwu anụ wasị anụ ya bụla ebe a adịgo nnekwu ka anyị biziela ebe ahụ. Menri wee setụrụ onye ebe a na-akpọ Agụkwu Nri wee mụsaba nwa. Nya gosiri na mmụ nri niile na anyị na-aba n'obu ibe ka anyị bụ mmịa bụ na Igbo niile bụ ofu na nwa mụta nwa mụta ibie. Nwa nke ya bụrụ Igbo, nwoke a na-akpọ Igbo ibe bụ eze na mmụta nwa bụ ụmụ nwaanyị ma ọ mụtara nwoke. Kedu ịbịa dịka ndị na-abịa excursion ịbịa n'okwu a na ibe niile ndị a na-agụsịrị gị na anyị machara ibe obibe dị ibe wasetụrụ ibe obibe dị n'ofu n'ofu ma igwe edo onwe igwe edo onwe I mean, igbo onwe sọsọ nye nwere obi na Aguleri maka na ụmụ nwaanyị bulie bulie ụzọ nwa ọmụta nwaanyị obere oge ọnụọ di ọmụta nwaanyị obere oge ọnụọ di ọnya butere na mmụ Igbo gbasara ebe niile agbasara ọ si n'aka onye na-akpọ Igbo nya butere mmụ Igbo gbasara ebe niile ebe agbasara na o nwere obodo obodo bụ obodo dị n'ụwa onye Igbo na-anọrọ ya obodo ọbụla ilu ọbụla iburu onye Igbo si ebe ahụ apụrụ ọ bụrụ okwu ọnụ mmadụ okwu ọnụ Chineke ka ọ bụ. Nwa nke ịtọ abụrụ ọba ọba ibe osetu bụ n'ebe a na-akpọ Ikpezunu Aguleri n'Ugwu Ogodo n'Ugwu Ogodo ahụ ka o si wee gaa wee jee na ebe a na-akpọ Bini tata ọba ahụ wee luo wee mụta onye na-akpọ Edozu nọ nye ka edo ndị a na-akpọ edo edo ahụ si n'ebe ahụ wee jebe ibe na ndị Yoruba ibe ka o jere ebe ahụ nye ka ndị Yoruba na-akpọ Ife wee jee na Yoruba wee setụruo nye bụ adị mma anyị na onye ofe Ife ndị Yoruba si n'aka onye na-akpọ ọba bụ nwanne anyị nwoke wee jee ebe a wee mụta Edozu nọ ndị ndị bi na-akpọ Edo wee si ebe a wee jekwe anyị Yoruba a na-akpọ Ife ndị a ndị Yoruba na-akpọ Ife Ebe a ga-edebe agba esetụrụ. Nwa nke ịbụọ wee bụrụ ata tata a na-akpọ ya ata Igala ma ata Eri. Abịa gbọbọ bụ ata Eri. Ata bụ ibe obili, ibe obili ọwa gawazịa na Igala bụrụ ibe a na-akpọ ụmụ nkịtị ibe ezunu Aguleri. Ọka dị ibe gosi na mmadụ si ebe a wee pụọ ka adịcha ibe ndị a na-agwa gị ka adịcha ibe a ji ekwu etu a na ọ na-arịara arụ ọbịa arụ na mma ncha niile bụ obu ibe ka ha bụ na ọnwa mụta nwa nwa mee gịnị amụta ibie. Ọ mmemme anyị na-eme na anyị kweta ndị a bụ ụmụnne anyị na na-eme ihe dị etu a. Ibe m ji ekwu bụ na Chineke na-emere onwe ya ba ekwuo m na Aguleri bụ nwa nke izizi nye ka anyị nọ n'obi ebe anyị nọ ebe ahụ anyị nọ nwa bụ ọgụ na abụọ na iri na ise nọwali n'obi a ma mụnwa nọ nne n'ọnwa Ọgọst gara aga ka m mere 47 years nọ na the throne. Na-adị m na nwatakịrị wee chie eze a. Eze ebe a bụrụ na mmadụ nwere ego ka e echie, ọ bụrụ na enwere ego na mma bịara chie eze ebe a bụrụ na mmadụ mara akwụkwọ ka e echie, ọ bụrụ mma akwụkwọ na mma bịara chie, mma bịara chie nọ na eze ebe a soro gị echie ma ijele enu ji anọ gị eme gịnị gị echie. Ibe ndị ekene Chineke na-ekwu etu a bụ anyị nọkọ etu a ka onye ọbụla ma onwe ka ọ bụrụ iwe nkiri maka onye na-ekiri eke adọ mma jiri ekiri mmadụ maka gịnị na Chukwu bụ eziokwu, eziokwu bụrụ Chineke. Anyị nwa na-anọ na-ayọkwa ọzọ na nwa anyị nwoke na-aga n'iru na-agasi ike a na-akpọ Peter Obi na Igbo nwere mmadụ, Igbo nwere mmadụ, Igbo nwere mmadụ na Peter Obi abịago ka ọ nọchie ka ọ bụrụ prezidenti Naijiria. Ndị Igbo akwado ya na-ayọ ndị Naijiria niile ka akwado ya ka ọ bụrụ prezidenti a ka udo tọrọ atọ ndị bụ na adịla anyị ncha niile na-ayọ nwoke nwaanyị abịa ka Peter Obi mee prezidenti Naijiria ka ọ wee dị anyị mma. Agbakwe prezidenti Naijiria, agbakwe dị n'aha Jizọs. Ọzọ bụ nwa anyị nwoke ọ taga bụrụ nne a na-akpọ Nnamdi Kanu. Anyị na-ayọ Chukwu na-ayọ ibe nwe mmadụ niile maka Chukwu abụrụ mmadụ nọ mmụọ ka ọ bụ anyị bụrụ Chukwu oke abịa na-ayọ Chukwu ka onye nye aka ka onye kwela anyị aka abụọ na-atalị ndị Igbo niile ka aka ji arapịa aka aka ji Nnamdi Kanu ka o mee gịnị ka ọ rapịa aka. Anyị na-ayọ Chukwu ka o metụ gọọmenti ma nwoke ma nwaanyị ji aka ka ọ rapụ ya. O mejọrọ onye asị n'okwu na ije ọba na mmadụ na-eme njọ anyị niile si na njọ wapụta ka a rapụ Nnamdi Kanu aka na ọ rapụ ya aka udo a dị n'ala Igbo dị na Naịjirịa dị n'ụwa niile ka a rapụ ya aka ọ ya apụta ata ma ọ bụ na-eme ọbụna aka ekejie na onye ji aka onye ji aka nọkwụ na abụ n'onwe ya onye ata abụ karịa nna anyị ma aka ji arapụ ya arapụnye arapụnye arapụnye. Ekpere tata bụ na onye bịara ka ọ nwụlere ezigbo ire ka o so n'usoro ndị anyị bịara tata aṅụrị anyị na-eme tata ka onye ahụ bịakwa ya nara ọgara aga adịrọ abịa abịa ka onye abịakwa nara abịa abịa ka udo tọrọ atọ na ịbụ na ọganiru ka ọ dị n'ezinụlọ onye ọbụla ibe ọbụla ndụ ibe ọbụla ndụ ibe ọbụla ndụ. Eze aka ji ọgwụ Igbo niile, Igbo niile agbakọ onwe n'obi. Ekwalụ mmadụ ọnwa tuwu Emeka, Igbo niile agbakọ abịawo n'obi gị mago a na-amaghị ọma n'olise bụrụ ụwa nyaghachikwu. Chineke abịa menwa ji oke mma niile onye onyenyi onweli nna ọrụ onye akele Igbo Igbo rie nne mokwe dị ime bụ na Aguleri abụ isi Igbo iwe ọ bụ na ha nwere isi bido na aka enwe jedebe ebe na-ere n'elu onye nọ na na na-ekiri ahụ abụ ọnwa isi ili iji ndebe ọbaji awa nna rọ mma. Egwu balolu na-eje. Egwu balolu ibe na-eje. ebe na dike oluwo. Egwu balolu, daalụ. Ndị baba.